okorobịa ọbụla na-agba mbọ na-achụ ego biko arazina nwunye mmadụ. Okorobịa na-achụ ego fokọs arazina nwunye mmadụ. Arazina ụbara nwaanyị na ọ na-ana akara aka n'iyi. Nwaanyị nke a gafeera, Sicilia gafeera, Precious gafeera, ịkpọ na okorobịa ka ị na-eto. Ọ bụrụ okorobịa ka ị na-eto, akara aka gị ka ị na-egbu. Ibe m na-eme ka ị mara bụ na afọ na-atọ ahụ nwaanyị na-aza ya dị ebube. Ịkpọ ya ikpu okpuchigide ewu, ịkpọ ya ọhụụ n'ọkụ, ịkpọ ya ọtọ tugbuo ewu. Nwaanyị niile ahụ ị na-agba n'elu chom okwu arụsị dị iche iche ka ị na-aba. Ị aghaghị isi na ibe ada agalụghị ọfụma. Ị aghaghị isi na nna dị na-emeghị. Ị aghaghị isi na biznes ada emuvu. Ịma na akara aka gị agwụgwọ spiritually. Mmadụ ka isi ara nwaanyị. Ịnụọ nwaanyị chikwa okwu n'ụlọ. Ụmụ nwoke ji nwaanyị ụnụ agbazina n'iro. Nwaanyị ebu ọgụ jee nụọ. Nke ịtọ ọgụ ịnụọ. Nke ịnọ ọgụ ịnụọ. Gwarịa onwe gị ugwu na kpo n'ụlọ. Ụmụ nwaanyị nọ na Didoni. Ụnụ arazina dị n'iro. Na nwaanyị ọbụla pụrụ n'iro gbaa n'iro nwoke ọzọ edina ya. Ihe ọ na-ebutere dị ya bụ abụmọnụ. Ntị ọ dịkwa. Ibe m na-agwa ụnụ ka m na-eme. I practice what I do and I do what I practice. Achọọ m akụkọ. Nwaanyị ịtọ ka ndị anụọla m ofu ọfọ na-ebuọ. Achọọ m ịgba n'iro. Achọọ m ịna ndụ n'iyi. Akara ka m dị ọcha. Ntị ọ dịkwa. Chianụ vidiyo ya gazie. Thank you. O nweghị ka ị ga-esi kwuo eziokwu ka ọ tọọ ụtọ na ntị. Eziokwu na-agba na ntị, mana onye ma ihe na-ama na ọ bụ eziokwu. Onye mara asụ ya sụọ n'ikwe, mana ịmaghị asụ ime gịnị? Ịsụọ n'ana. Ọ gwụchago ka ọra m n'ọnụ. Ndewonu ndị be anyị.